eziokwu obodo edelgo jinji maka na ya batago kpọmkwem oge aha eji eme mmọnwụ wee na-ekwu ka o si gbasata ndị Igbo na-eme omenala n'ụzọ kwesịrị ekwesị. Anyị na-akọwa ndụ ọma ndị Igbo na-ebi ebi ebe a ka anyị na-akọwa ya wee gwa gị na ndị Igbo bụ ndị Chineke kere kee nke ọma, kee ha na-ana mara mma nke ukwuu. Ndị Igbo ka Chineke kesịrị ha, ndị Igbo wee bụkwara ndị mara mma Chineke nke ukwuu, na-atụ egwu Chineke, na-edebe obodo nsọ na mma na-agbarụ alụ nsọ. Na gboo ndị Igbo uwe ka ha si achakwa onwe ha wee na-emepe wee na-aga n'iru tupu ndị ọzọ wee buru ahịa nke ha wee bata, buru nkwụ nke ha wee bata, wee sizie na nkwụ nke ha ka mma. Saa ndị ichie, ndị okenye ya isi, ndị ụfọdụ saa ha isi wee saye nke ha, sapụ ụbụrụ ndị ochie wee saye ụbụrụ ndị ọcha. Ha kwụsị ka anyị si eme, ka anyị si achọpụta, ka anyị si akpụ ụzụ, ka anyị si agwa ụwa anyị nrịanrịa, ka anyị si jiri ihe Chineke nyere anyị bụ nke Chukwu kere wee na-edozi obodo anyị. Na gboo anyị mere nchọpụta, ya bụ ndị okenye anyị ndị ichie mere nchọpụta mara ihe a na-akpọ nka na ụzụ, wee bido n'oge wee na-atụ efere ọkwa eji eri nri, emegide afụzie na ndị na-akpụ ụzụ na ọ bụrụ na ejiri igwe mee ya na ọ ga-adịte aka. Ndị be anyị wee bido wee jiri igwe wee mebe ngaji na efere nakwa ụmụ ihe ndị ọzọ niile eji enyere ndụ aka. Na gboo ndị be anyị chọpụtara wee mara na eji osisi wee na-alụ ụlọ. Ka nke a na-aga, ha wee mee nchọpụta wee sị na ọ bụrụ na akpụọ ya dịka aja na ọ ga-adịte aka wee dịkwa mma nke ukwuu. Ka ha bidoro nke a, ha bụ ụzọ wee jiri ata wee na-eme ya, anọgide wee jiziri igwu ngwọ maọbụ igwu osisi wee mebe ya, ya bụ ime ya iche ya ndo. Ihe a niile bụ mmepe ndị be anyị na-achọpụta n'oge gboo. Cheta na ndị be anyị mechara wee rụọ ụmụ ụlọ elu. Ndị niile mere nke a ha eje ya obodo ọcha, mana ụmụ ihe a niile bara uru na be anyị ka ụfọdụ hapụrụ. Icheta na n'oge ndị be anyị na-eme ụmụ ihe a niile, ndị be anyị na-adị ogologo ndụ maka na ihe niile ha na-eme bụ ihe si na chi. Chineke ketara ndị Igbo wee jaa ha mma, wee nye ha oyiye dị iche iche, ye ha tinye ha n'ana ha, wee nyekwa ndị Igbo ụbụrụ amamihe pụrụ iche. Ha wee jiri ihe niile a Chineke kere wee na-eme nchọpụta. N'izu ụka gara aga anyị gwara unu na ịbịa n'ala Igbo n'ọkwa nchọpụta na amamihe Chineke nyere ndị Igbo ka ndị Igbo ji wee mee mara na a na-egwupụta nnu eji eri nri na anị nke bụ na ije na Ebonyi ugbu a. N'oge gboo nnu si Ebonyi na-edozi ahụ nke ukwuu. Nnu si Ebonyi na-abụ iricha anyị mara na osinachi. Ihe dị iche iche ka Chineke mere wee jaa ndị Igbo mma. Ihe a ka m na gị ga na-ekwukwa n'izu a na n'izu ọzọ. Anyị ga na-arụtụgasị ụmụ ihe a aka, maka na tata mụ na Amechi Ugwuele ga na-atụlesi ụmụ ihe a maka ndị jụrụ nke ha wee nara nke ndị ọzọ. Ụfọdụ pụtazie asị na ndị ọcha bịa mepee ya na nke ndị ọcha mere. Anyị wee na-asị na oge Chineke kere ụwa, ndị ọcha ebughị ihe a niile wee pụta ụwa. Ọ bụ ka ha bịara ụwa ka Chineke si kee ha, maka na Chineke maka o si eme ihe wee kee ha n'obodo nke ha. Mana ihe anyị ji eto Chineke, tosie Chineke ike bụ na ebe nke Chineke kere anyị na ihe niile zuru. Mmiri na-ezo n'oge ya, anwụ na-eti n'oge ya, osisi dị iche iche na-adị n'ala anyị. Ya mere anyị na-eje eti mkpu si ndị a niile asapụrụ ụbụrụ na-abata n'ala Igbo na-asị na ha na-alụ ọrụ ezinụlọ wee na-atụgasị osisi Chineke kere eji eche ndụ. Ndị Igbo ji echekwa onwe ha wee na-asị na ebe a ka amoosu dị. Biko ka adọ ndị aka na ntị. Na-enweghị ka Chineke si kechie ihe ọma niile, ọ bụziri n'ime osisi anyị ji ụfọdụ osisi a niile ka omimi ha zụrụ ụmụaka, ka esi weta omimi dị iche iche, mkpụrụ osisi dị iche iche eji edozi ahụ, ka ezi ihe mmadụ ga-esi pụtazie. Ọ chọza ka be anyị bụrụ ọzara dịka obodo ndị ọzọ. Ọ bụghị ebumnuche Chineke. Ebumnuche Chineke bụ na be anyị ga-adị ndụ, ihe ọma ga-adị, osisi ga-adị, ndị mmadụ ga-adị. Anyị chọọ iwere osisi a mee ihe, anyị ejiri eme ihe dị mma, maka na osisi a ka anyị si n'ime wee tụta ikwe, tụta ihe ma ihe ọgwụ. Anyị ji ọgwụ
anyị ji atụtagasị ma ihe eji akwa egwu ekwe na ihe dị iche iche ka anyị ji osisi a wee na-eme. Ọ bụghị sọsọ ya, osisi a chekwara anyị ndo tupu anyị wee mee gịnị wee rụba ụlọ. Ile anya mara na ije n'ala dị iche iche ewe ndị obodo ha bụ sọsọ ọzara, mana Chineke maka o si ka ihe ebe a ka egwa ha amamihe ha ga-eji wee nọrọ n'ọzara ahụ wee na-enodo onwe ha. Ebe Chineke kere anyị ka ya anyị n'ala anyị, gịnị mere na anyị agaghị eji ya wee nyere onwe anyị aka wee too Chineke? Abụ m Chizzy Ani Tobel na-ebuba anyị na YouTube, ya bụ gwa ha n'ụwa niile na ebe ị ga na-ekiri bụ Kpakpando TV nke nọ na YouTube. Iru ebe a echefukwa na ị subscribe ga-esore ka ọ wee bụrụ ihe niile nke na-abata ebe a n'ihe gbasara Igbo na ka ndị Igbo si ebi ndụ ọma iwe na-ekiri wee na-afụkwa ya. Ya mere ị ga-eji wee na-ekiri Kpakpando TV ije na YouTube ịchọba ya site n'ekwentị gị maọbụ n'ebe niile esi ekiri onyonyo. Amechi Ugwuele, nwanne ekene gị. Ekene m gị Chizzy nwanne m nwoke, ekene m unu ndị na-ege anyị ntị. Amechi fụnanụ ihe anyị na-ekwu maka ya. Anyị na-ekwu wee sio na ụfọdụ si na ndị ọcha wetara anyị ụmụ ihe niile na enweghị nke anyị were, na nke ndị ọcha ka mma, maka na ụfọdụ n'ime ha amaghị na ụgbọala ha na-afụ ugbu a ọ bụghị otu esi mebe ya ndị ọcha si bido ya na mbụ ka o si dị ugbu a, na ọ bụ mbugharị ka eji elewa mkpi. Ka anyị si bidokwa nke anyị na-eme nchọpụta nke anyị mbugharị ka anyị ji emegasị ya. Ụmụ ihe dịgasị anyị na-eme ka anyị si chọpụta ọkụ site na okwute wee weta ọkụ, ndị be anyị wee were mmụmụ nkụ emegide ejiri ya na-amụtagasị ya na ịmụ ihe dị iche iche. Amechi, n'uche nke gị, gịnị na-eme? Ọ gịnị ka ị chere na ọ bụ ya mere na ndị be anyị fọrọ ihe si mba ọzọ n'anya karịsịa nke anyị? Ụfọdụ adịghị echetazi otu anyị si bido na ka anyị si eme na onyinye Chineke nyere anyị. Ekene m gị ọzọ. Ihe a na-agba anya mmiri, mana ọ bụ okpotokpo okwu asị isi na ndị ọcha nyere anyị ihe niile, na ọ bụ na ha abịarọ na anyị agaghị adị mma, na anyị agaghị anọ nke ọma, nwee ihe niile eji enyere ndụ aka, wee na-asị na okwu asị ka ọ bụ. Mana ịma na ndị ọcha bụ ndị aghụghọ, ha ma ihe ha na-eme. Ha ga-afụchakwa eziokwu, ha na-agwa anyị okwu asị. Ihe ha ji agwa anyị okwu asị ememina ọdịnala be anyị, ememina ndị anyị bụ ebugota nke ha erika kemgbe. Ịma na ndị ọcha bịara abịasị anyị na ihe niile anyị nwere dị njọ na nke ha ka mma, nọrụ n'elu ya wee na-akọ akụkọ sị onwe ihe dịka mmiri ukwu dị n'obodo anyị, ha sị na ọha nwa chọpụtara ya. Onwe ihe dịka nnukwu ugwu dị n'obodo anyị, asị na onye abụọ chọpụtara ya. Wee na-ajụ River Niger, mmiri River Niger dị kemgbe. Ndị obodo bi ebe anwa, onye ọbụla nwere aha ha na-akpọ ya. Ha na-eku mmiri anwụ, ha ji mmiri eme ihe, ha nwere ụgbọ ikwe ha ji akpa na mmiri a na-aga tupu ndị ọcha abịa. Nwere onye kụziere ha ya, na-egwukwa mmiri nwere onye kụziere ha ya. Were mmiri na-emegasị ihe dị iche iche, nọkwara ebe a na-akụ azụ, nwetacha ihe ha ji akụ azụ, were ukpo nwecha ihe niile ha ji eme ihe a na-eme. Mana ndị ọcha abịago si anyị na ha nyere anyị ihe niile ha nyere anyị. Mana ụmụ ihe ndị be anyị aghọtara, ụmụ ihe ndị be anyị achọpụtara. Ihe ndị be anyị achọpụtara bụ na ekwugide okwu asị ote aka ọ dịka eziokwu. Ndị ọcha bịara wee necha anya fụ na ihe ndị isi ojii nwere na orika, ihe niile eji adị ndụ n'ụwa na be anyị ka ọ dị. Ma taa ma ihe eji arụ ụgbọelu na be anyị ka ha na-eweta ya. Ihe niile eji arụ ihe onyonyo TV ma ekwentị, ihe niile na-adị n'ime ya na-eme ka ọ rụọ ọrụ, ma ha eji eme ogbu na igwe, ha ncha niile na ana anyị aka Chineke kpughere buru ncha
donye mana ndị be anyị amabere na ihe a dị mana aka anọgide mara maka na nwayọọ ka ha ji achọpụta ihe niile a na-achọ nwayọọ mana ndị ọcha bịara chọpụta ihe a marụcha ihe a niile wee sị mba na ame ka ndị amata ihe dị ebe a na egwu ga-adị na ihe ka mma bụ ka ha gbarie ebe anyị ka ha kesasị anya ka onye ọbụla jidesie nke o ji ike ka ha gwagodo anyị na o nwere ihe anyị bụ ka anyị kweta ha na anyị pụrụ isi ana m abịa asị anyị na anyị pụrụ isi na ya na-afụ ụzọ kedu etu a ga-esisi gị na-afụ ụzọ ma ị nwere anya na-abụ asị gị mba na ị nwere anya mana ị bụ ụmụ anya afụghị ụzọ na o nwere ihe ị na-afụ kedu etu o nwere ihe na ịmụ anyị na-afụ ihe asị gị mba ka ebidogodo na chukwu anyị na-akpọ abụrụ ezigbo chukwu na ịkpọ ya ọ da-aza gị onwe dị ebe a sị na o nwere ihe ọ bụ sị gị na aha anyị na-aza enwere ihe ọ bụ na eti ihe isi eme ihe niile na-eme onwere ihe ọ bụ na chukwu nke ha bụ ezigbo chukwu. Ndị be anyị ajụrụ ngwa kedu onye kere ha ha nọgide kwụrụ ọtọ si n'elu daa onye anwa kere unu ọ dị iche na onye kere anyị ha jụrụ dị ajụjụ a ndị agwagide ndị jụkwara ajụ ekwerọ ha ewere ike ụfọdụ eji aghụghọ ụfọdụ eji ọgụ were ike were aka ike maka na ha ji egbe na ọtụtụ ihe ndị ọzọ wee jidezie ha ike werezie akwụkwọ ụka ha ji a na-akpọ Baịbụl wee tinye ha n'aka esizie ebe a na-akọ asị gị na ama gị aka ntị gị chenye ntị nke ọzọ na ihe ọbụla a gwara gị ikweta na amamihe ọbụla ịma n'iru Chineke dị ka nwatakịrị a nwere ihe ọma ga-ajụ na ajụjụ kedu onye na-ajụ ajụjụ gịnị mere ha ji wee na-ekwu ha niile ka e wee saa gị isi ebe a sị gị ga-ajụ na ajụjụ chizi kedu ihe ọzọ ị ga-eme onwe ihe gbagwojuru gị anya kwa ndị Igbo si na onye adaghị ajụ ụzọ na-amanye isi n'ọhịa ịmara ụzọ ma ị jụrụ ka ebe ị na-eje ọ bụrụ ofufu ka ị na-efu ha emegide ndị be anyị ha gwagide ha wekwara ego wee goro ndị ụfọdụ esoro ha na-emekpu ndị be anyị emegide bịanyụ ha niile mana ka m gwa gị ndị be anyị na-eyi akwa mgbe ndị ọcha bịara ọ bụrụ ha kụziri anyị ndị be anyị ma na chi efogo na chi ejigo ọ bụrụ ha kụziri anyị ndị be anyị nwere izu ndị be anyị nwere ọnwa ndị be anyị nwere ụbọchị ndị be anyị nwere arọ ndị be anyị ma mgbe eji akọ ugbo mara mgbe eji mara ka oge si aga ha maka oge si aga mara oge bụ ehihie isi ha oge chi mgbede na dịka o si wee dị na be anyị na aja ikwu maka arọ gara aga ndị be anyị na-asị nọ aka o nwere onye kụzieri anyị ịma na ihe sichacha wee gosi na ndị mmadụ wara anya na ha ma ihe bụ ka nsọ ya n'oyibo civilization ndị ọbụla nwere mmepe anya na ha nwere kalenda bụ gịnị agụmizu agụmụbọchị ndị be anyị nwere agụmụbọchị ilekwa n'anya eke orie afọ na nkwọ ịgụọ ya ihe anụnwa ọgba ugboro mkpụrụ mbọsị 28 etu akwa ka ọnwa ndị ọcha dị ọ bụrụ ndị ọcha gosiri anyị ma ndị ọcha si na ka ha si wee fu ka chi si wee dị wee chọpụta nke ha ọkwa etu a ka anyị si wee mee nke anyị wee chọpụtakwa nke anyị ha ncha bụrụ ofu na-egosi gịnị na ihe ndị ma na ndị ma mana ha bịara wee megide si ndị be anyị na anyị bụ anụmanụ ndị be anyị ekwete mana ihe na-ewute m abụrụ ihe ha mere mgbe a nọọ na aka na-ekwu taa ndị ụfọdụ aka na-ekwetakwa na anyị bụ anụmanụ ngwa na-ajụ gị a sị mgbe a mụrụ m nne m na nna m a sị na a ga-eku m jee mee mmiri chukwu na ndị ụka abịago mgbe ahụ ekuru m wee jee ha sị na afa ha tụrụ m bụ Amechi ndị ụka asị ha na unu ga-achọ aha oyibo a ga-etu m asị ha nọ Christopher ha abụọ m Christopher mgbe m tolitere njụ ha kedu ihe bụ Christopher nwere ịzara m ihe bụ Christopher mgbe sị ha mmadụ akpọkwara m Christopher maka na etu ọ bụla isi wee mezie ọnụ wee kpọọ ya ma ịkpọrọ ya Kristo ma ịkpọrọ ya Kristo ma ịkpọrọ ya Kristo ma ịkpọrọ ya Christopher
na nsị na m achọghọ maka na ọ bụrụ asụsụ be anyị o nwere etu o si wee kara ma echi mma ụdị ihe a onye ma echi ị ga-agwa m sọsọ Chineke iji gosi ka anyị ji atụ Chineke egwu na-ekwenye na Chineke ọha maka anyị atụ Chukwu egwu ha kara anyị atụ Chukwu egwu maka na achọọ ndị kacha akwanyere Chukwu ugwu ga-abụ ewere Chukwu nwụọ iyi edobia dịka ka o si wee dị ndị be anyị ị na-ahụta ya na-agwa gị mmadụ isi gị na onwere ebe anyị si abịa na onwere ebe anyị na-eje na ọ bụ na ndị ọcha bịara dughachiri anyị azụ ọtụtụ ndị be anyị amarọ na mmepe obodo na mmepe iwe anya si na mba Afrịka wee pụta na mgbe gboo ụlọ akwụkwọ anọ zụọ ndị amamihe niile kachacha n'ụwa mgbe anwa na mpaghara Afrịka ka ọ dị ndị mmadụ amaghọ na ndị bidoro ụka hazie ya ka o si wee dị na o nwechara ndị bidoro ihe a na-akpọ ezigboto dịka ije mpaghara Ijipt ịfụcha ihe a rụrụ ma ndị Ijipt a na-agwa gị bụ ndị ojii ma ndị Izrel maka na ekwubesi kedu ebe Izrel ndị ọcha si wee bịa na ndị Izrel mgbe gboo bụ ndị si ojii ị na-anụ ya na-agwa gị ndị Juu ndị be Jizọs ma Jizọs na onwe ya ha bụrụ ndị ọcha ha da-acha babababa ịtụ anyị si abụ esecha ha efu ha ọ bụrụ etu aka ha dị ọ bụgodo ma ha bụrụ ndị isi ojii ka anyị si wee dị ojii ha bụrụ ndị ọcha ha nọ n'etiti na-abụ ha abụghị ndị ọcha abụghị ndị Igbo dịka ndị Igbo na-anọtụkwa chọtọ maka ebe ha bi abụrụ ebe dịka be anyị a maka ụdị anwụ dị etu anwa na ụdị oyi na-atụ ebe anwa Amaechi dịka ịrụtụ aka na ụmụ ife ịrụtụ gasịrị aka na mmepe dịka esi bido na ihe niile na ọ bụ na anyị were ka Chineke si maa amamihe anyị wee na-aga na enweghị ihe anyị na-ama wee ike imekwa n'ugbu a dịka iji maatụ ndị be anyị na gboo ndị na-achụ nta bido jiri ụta ndị ozu mechaa akpụba egbe ọ bụrụ ndị ọcha gosiri anyị na ejiri ụta eti ya n'ụta ịgba ya n'ihe dị ndụ ọnwụọ cheregodo biko ọ bụrụgodu onwero ndị ọbụla gwara anya ada ebiri ihe mmepe site n'obodo ọzọ ọtụtụ ihe ndị ọcha na-eme taa ha gbazitere agbazite ma asụsụ ije na England taa ka na-ebite ọnụ asụsụ ebili ya si na ọzọbazi ya ha na-ebite site n'aka ndị French ha na-ebite site n'aka ndị Germany site na German language ihe a niile bụ ka ha si eme ije Amerịka mgbe emepere Amerịka ndị nwe Amerịka abụrụ ndị bi ebe a kịta o nwere ndị ọbụbe ha mgbe anwa ndị French nọ ndị English ndị si England wee bịa nọ emechaa ndị Amerịka asị kedu asụsụ anyị ga-asụ ewee tụzie aka ọ ga-abụ German language ka ọ ga-abụ English ha tụzie aka sị ka asụba English o wee bụrụ ya taa ha asụba English ihe a na-agwa gị bụ na onwero ndị be anyị ọ bụgodị na ndị ọcha wetara egbe anyị afịa ndị be anyị mụtara ụzụ mana o nwere ebe anyị rụrụ ogbunigwe na-ejeghị n'ọbụ ndị ọcha ka mgbe gboo o nwere ebe dị na Nsụka obodo a na-akpọ Leja o nwere ebe dị na Leja ejego m ebe anwa abịa na-enecha ihe igwe ngosi ihe igwe n'ebe anwa maka na igwe abụrụ igwe adapụta dịka osinachi igwe na-egosi awamanya mmepe obodo ndị mmadụ jiri aka nka na ụzụ wee kpụọ wee mee ejere ebe a wee gosi nke a tọrọ Igbo Ukwu na Leja o nwere ebe onwe ha na-akpọ carbon dating etu eji nka na ụzụ enyocha arụ one ihe dị mgbe ha mechara ihe carbon dating ahụ na-egosi na ebe a na Leja na ọ na-egosi na ndị biri ebe anwa puku arọ narị puku atọ 3,000 years ka ọ gịnị nwadị ka ndị ebe anwa bidoro na mbụ na-akpụ igwe were igwe wee na-akpụ ọgụ were igwe wee na-akpụ mma
were igwe wee na-akpụgasị nkọrọngwa dị iche iche. O wee bụrụ mgbe ihe a niile bidoro, mana ndị ọcha bịara. Ka m gwa gị, ụfọdụ n'ihe na-emebe anyị taa otego ihe a bidoro ka anyị wee nachi anyị azụ, maka na ha mara na anyị chọpụtacha ihe niile anyị nwere ike imenwu na anyị ga-achụ na ha. Mana anyị chụ na ha, ndị ọcha na-abịa na be anyị a were ihe esiri esi wee jee hazicha anya bịa were ya wee buru ego na ana. Anyị chụ na ha, ụbịam egbuo ha. Ọ ya ka anyị na-ekwu na ihe ejikọ ihe a niile n'akatọ nke anyị bụ ka nke ọbụla ha lụ ka anyị hapụ ha, ka anyị bịa na-egoro ya. Ị ga-eme nke gị, ị ga-eme nke gị, ime nke gị, kedu ebe ọ ga-ere nke ịmakwa ka ngwa ga-etu ndị ọcha si wee dị. Ịma ọkịrịka akwa a na-akpọ ọkịrịka, ndị ọcha eyigo akwa eyifọrọ eyifọ, ha eyigo akwa. Onye ọchịchị obodo ndị Rwanda wee sị na ndị be anyị ama jezi go akwa, na ndị be ha ma ejezi go akwa, kamịa nke ọbụla ndị obodo a ga-arụpụtanwu ka a na-eyi ka nkụ dị na mba ji were mba ndị. Maka ha chekichara, ha nenechara ihe niile ha na-etinye na ha na-eji azụta akwa, asị ọ bụgodo nọ nke ọfụ okwere ha ịdị emeche ya. Mana nwa amadi na-achị mba Amerịka bụ Trump kemgbe ọ na-abara onye mba si ya na ọ bụ na ọ tụgharịghị ahịa ihe o kwuru na ọ ga-afụ ihe ga-eme. O wee bụrụ etu a ka o si wee dị na nka obodo anyị a na-agba mbọ kemgbe ụwa, kemgbe ma etụtabeghị ka anyị rụwa igwe na aja okwuta. Kedu ndị na-emebi ya? Ndị ọcha. Ha bịa ha ewere ndị be anyị ajọ mmadụ, ndị ama ekwe ka obodo gaa n'iru, were ha gobie ha, ha na-emebisi ihe. Ọ bụrụ kịta na anyị na-arụpụta igwe etu anyị si, anyị ama eji obodo ọzọ bụta igwe maka anyị nwere ihe eji arụ ya. Anyị aka na-arụ ụgbọala ebe a, anyị gara eme ebe a erika. Ọ dị ma ọ bụ olu Amaechi Ugwuele onumana ihe ịkọwa ihe na-eme na dole ya, mana ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa bụ ka anyị si bido wee na-aga n'ihu. Abịa na ahụ isi ike ka ndị Chineke si ka anyị ihe niile dịka anyị si ekwu ya, ka ndị be anyị bido n'oge wee na-achọpụta mara na ewe akwụkwọ akwụkwọ na mgbọrọgwụ dịka dibịa eze ọha na-eme. Dibịa eze ọha bụ dibịa nke ndị o kwesịrị ịbịa ebe a taa, mana ihe mere edejibe enwe. Mana ama m n'izu ụka ọzọ na eze ọha ga-abịa ebe a. Dibịa eze ọha ha wa ga-eje kụta mee nchọpụta mara na ewe mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-ewekwara ka ị ga-esi wee mee onye gị ihe ị na-achọ, na-ewekwara ka ị ga-esi ịnọdụ idebe onwe gị nsọ gị na chi a na-akpakọ eme na chi a na-akpakọ. Chineke ejiri gị na-alụ ọrụ na-agwa ndị ọzọ ihe na-eme. Ka a ga-esi wee kwe ha efuru nechọ, ihe ndị oyibo na-akpọ nechọ, osinachi, ọdịnachi, mburupụta ụwa, etu Chineke si wee hazie ụwa. Ihe naanị ọ chọrọ bụ nghọta. Ịghọta ya, ite ya ka nkwụ, ọ dara gị ka nkwụ, gbaa ka nkwụ, ịṅụọ ya ka mmanya. Ọ nghọta. Enyonye anya na mmiri, ihe a ga-afụ erika. Ihe a niile dị. Chineke kere ya, kechaa ya. O nwere ndị mpaghara o nyere nke o nyere ha. Ka m gwa gị, mana ndị ọcha kịta na-eti mkpu na etu ha si wee were aka kpachaa na ihe ọdịnachi osinachi ụwa dịka ihe a na-atinye n'ọnụ na ọ na-ebutezi mmadụ ịnwụfu. O nwere ha na-akpụ ya ihe anyị na-eri kịta. Enwechara m ndị oyi mụ na gị nọ mgbe m na-akpa mụ na oyi nwoke nọ New York, obodo oyibo na-akpa. Ọ na-asị m na ihe kacha ya mkpa dị ya ka ọnya gbatị aka jiri ugbu a bụ ndị be anyị. Ọ sị na ihe ha na-akpụ ya bụ organic food, ndị akọrọ n'ana. Ọ bụrụ ndị akpara aka kpa aka oto nri osinachi akụọ ya taa ya chapụcha ome niile dị n'ime ya, were ihe bụ ajọ ihe na-emebi mmadụ arụ tinye na ya, gbanye na ya, iriche arụ na-etu na-aza mmadụ a na-anwụ. Ọ dị mma maka ihe anyị na-ekwu Amaechi. Ewe ụbọchị m na Tochukwu Tobel nọ ebe a, anyị na-ekwu okwu na-asị gịnị mere na ndị obodo anyị ji ego agaghị abịa n'ime ime obodo chọọ maọbụ ndị agasara mahadum bụrụ ọkammụta enye ha ego ebe a ma na ihe a dị n'ala anyị ka emebe nchọpụta
hazibezie ya tibe mkpu ya ka a mara na-ewe idu ihe dị otu a ebe ọ na-abụ ndị Igbo ndị ọcha ji ego na-apụta ebupụta ego eji akwado ime nchọpụta n'obodo ha ka a na-eme nchọpụta research ya na-akpọ research ka abịaba emebe nke emechaa ya amara na ihe a si n'ala Igbo ịma na gịnị mere na ha agaghị eme ka m gwa gị ịma na onwe ka ndị Igbo si eme ndị Igbo emegidego na ebe onye biko ọ na-awachi ma ịma na ndị Igbo na mpaghara adịka ha na mma ndị Igbo ọ na-amasị ha iji ebiri ebe ọzọ ebe a ha bi ha dị ewere ọdịnala be anyị wee jee ebe anwa kama ya ihe anyị ga-eme bụ anyị fụ uwe ndị anwa anya na-eyi ya anyị fụ egwu ndị anwa ya na-agbara anyị ejisi ike na-amụ asụsụ ndị anwa ikwu asị gị ebe onye bi ka ọ na-awachi ọ eziokwu mana ọ bụrụ na ihe niile akpatachakwa ya ha na-akpata ha nọkwara ebe anwa nwa na-agwa gị ọkwa ị ga-apụọ n'iro kịta anwụ a na-ama mmadụ na-eti mmadụ na-eghe onye aka ọkụ o jee sụọ uwe ndị ọcha kee ụdọ n'onu na-aga ka enwe o wee bụrụ gịnị ka ya dị ka ndị a wee na-ajụ ị na-adị ka onwe mbọsị nnegidere ndị ikpe ha hicha ya ha na-eyi ha ewere ihe wee kpunye n'isi wee dịka ihe na ụmụaka afọ ha na ụjọ a na-atụ na-asị ọ bụrụ na ha ekpuru ihe a n'isi ha ma ekpe ikpe ndị ikpe be anyị bịagodo wegodoro ọkwa ikpe okpu ọkpara anụ kịta ha were ya tinye n'isi wee jewe n'ụlọ ikpe ọ ga-ajụ na ha ma ekpe ikpe ha na-ekpe onwe ihe nkiri na onyonyo ụmụaka na-ene ule WAEC na ndị na-eme ndekọta aha jere ebe anwasị na onye ọbụla kpu okpu beret na ha ma esi onyonyo paspọtụ na onye ọbụla yi ihe ndị alakụba a na-akpọ hijab na ha mesie ha yipụcha ya ka afọ iru onye ahụ onye isi ndị alakụba aha nwoke a bụ Akwa Kintola onye a ndị a chọrọ ka ha mewe mkpọtụ ha agwụ ya onye a bịara ebe a bagide nnecha ndị a nsị kedu ihe na-akpa ndị a hijab si na be ndị alakụba na mbụ ndị Arab wee bịa beret si be ndị ọcha wee bịa kedu ihe ga-ebịa ebe a nụwara ihe ndị ọzọ ọgụ omenala ndị ọzọ ịbịazi na ndị ụka na ndị alakụba anụba ọgụ kedu etu ya ga-esi kama a ga-esi chọwa ka ụmụ anyị ga-esi wee lee ule a maọbụ ka ekụziere ihe ka anyacha ha ka anyị bụ egodo ya na-agbadata ebe anyị were otu a wee na-aga Amaechi gịnị bụzi eche m na ihe anyị na-ekwu ugbu a na o kwesịrị ịbụ ọrụ ndị ezi a atịgasị n'ime obodo ịchọpụta ime omenala ụfọdụ n'ime ha ije n'ebe a sị na-ewere eze gaghị afụdo onye bụ ebe eze gaghị afụdo ihe ji tụrụ omenala ewe oge a na-akpọ afọ ofe onye eze asị eze wa bekee ọkwa onye eze ọdịnala a na-akpọ ya eze wa bekee ịbịa na bank kịta ụdị onye dị otu ọ ga-emenwu ihe omenala ọ ga-achọpụtawa ihe dị ịbịa na bank kịta ọkwa m na-agwa gị na ndị mpaghara be anyị nweta onye asịgo anyị chibe onwe anyị ihe ndị oyibo na-akpọ autonomous community anyị nwere achara autonomous community n'ime Ohodo anyị nọziri onwe anyị kịta mgbe na-agwa gị na-abịa hazie ya na agba ndị oyibo ụbọchị gara aga na anyị nọkwa n'elu ya na anyị ewepụtago anyị ahụpụtago onye eze ga-achị anyị mana ndị be anyị kwuru na mbụ wee gbado ụkwụ na ana wee sị na onye echighị echichi omenala anyị ihe ndị be anyị na-akpọ ya bụ ọha mana ihe ndị ọzọ na-akpọ ya bụ ọzọ ma ọ bụ nze na onye echighị ya anwakwa na anwa bata ebe anwa onye ahụ pụtara kịta ochibe ya onye a bụ an injinia o jere akwụkwọ ọfụma ezigbo mmadụ ndị mmadụ chịkọrọ aka si na onye a ka ha chọrọ o wee pụta mana ọma na kịta ya pụtara na ya ma ewu okpu na ya bụ eze achara autonomous community n'Ohodo tụkwasa n'isi
ma ya echiro echichi a Ọ dị mma. maka na ihe eji wee mmịa bụ na anyị amatago na anyị ama hapụ omenala mmebe omenelu mana ịma na ụmụ ndị a ga-abịa chie dịka ndị be anyị si eme onye ọbụla pụtara kịta na onye nwapụcha onye kacha tọọ n'obodo a ga-echi onye echichi. Ihe ndị be anyị na-akpụ ya bụ iduba onye a na ana ịma na ana dị nsọ eduba gị na ana ọ na-abụ mbọsị ị na-ejekwuru ndị nna nna gị na ha akpakọ egbere ga-enyefe ha n'aka si na onye a bụzikwa onye nje ozi n'ime unu n'ebe anyị nọ na ọkwa ihe maka anyị ga na-agwazi ihe ọ ga na-abịa agwa unu mana onwo etu a ga-esi wee mechaa ya ewee bụrụ ọfọ bunye ya n'aka kịtazi onye na-eme na ya na-echi ihe a eje were krọs wee nye ya were akwụkwọ nsọ wee nye ya o buru mmiri nsọ wee na-akpagharị wee na-ajụ zawa aha bekee wee na-ajụ ịbụ onye isi ka anyị si wee na-akpụ ya onye tọchicha na obodo ọ ndị ọcha wetere ya anyị kedu ị ga-eji were ihe ndị ọcha wee gbarụọ ihe nna gị ihe be anyị ọdịnala be anyị anyị abụrụzi ụsụ anyị anọrọ n'elu anyị anọrọ n'ala nsogbu wee dị